Ị mara a sị na ka m kwụsịnata violence, mana ama abụ na ụra dị na na-adọ m, na-adọ m kwele kwele kwele, because man must live with violence. Jee ebe a gbukpa anyị class ka afọ ihu ya, biko, wee na-atụ egwu na the text message onye eze Jizọs, onye this guy wee Enugu State, onye eze Jizọs wee tụtụrụ 1 million naira wee kapụ the guy, kapụ the guy mgbe the guy na-azụ ahịa, ọ na-azụ ahịa akwa. Well, ịmago na anaghị eji anya ọma eje ụka Sabbath, and anaghị eji anya ọma eje ka ebuo amụma, and anaghị eji anya ọma eje ka arụ oke itoro oke awele, all problem, frustration. Ee, so unu blame onye jere jee ka a gbara ya afa, onye je ka eburu ya amụma, onye je ka arụ ọrụ ọrụ mmụọ. Unu blame kwe, blame kwe, unu eme gịnị? Unu echerekwa, no problem. Ala adịghị mma, Nigeria dị very very bad, agụụ dị. So mana gị nwazi ebuteziri ọrụ mmụọ, kama ị ya agwa onye ahụ eziokwu, sị nna na ị naghị arụ ụdị a. Dibịa anaghị agwọ ihe niile, dọkịta anaghị agwọsa, ọ naghị agwọ anya, ọgwọcha anya, ọgwọ ntị, ọgwọcha ntị, ọgwọ imi, gwọ typhoid, ọgwọ malaria, gwọ tuberculosis. No, enwere chains of ebe ihe onye na-arụ. Mana onye eze Jizọs ṅụrụ iyi, wee kwuru ntutu taa na ọ ya agwọ ihe niile, na ọ ya arụ ihe niile, na ọ ya achụ aja niile. Watch ya, text message, text message onye eze ka nna gụpụtara ụda ya. Now I have to place it on the screen. Ọ sị, "I dupe you?" Ọ sị ya, "Yes, you dupe me." Ọ dị ka ebe a na-agụpụta ịra agba ọzọ. Ọ sịrị, ị nwere ego Malachi chapter 3 verse 16, ọ sịrị, unu a na-ezu Jizọs, unu a na-ezu onye nwe anyị ori. Ee, a na-ezu gị ori. N'ime gịnị ka esi ezu gị ori? N'ime otu ụzọ n'ụzọ iri na aja mbeli niile na press down, shaking together, will man give unto your bosom. Ọhịa ka onye Jizọs gwara bịa sị ya, "I dupe you?" Ọ sị, "Ee, I dupuru m. Ee, ị dupuru m." Ọ sị, "N'ime ime gịnị ka m mere wee dupuo gị?" Ọ sị nọ, ọ sịrị, "You know me, you don't I don't look for trouble." The guy na-agwa onye eze, onye eze sị, sị ọmụnwa? Ọ sị, "Ee, me, yes, of course. Stop saying all this nonsense." Onye eze sị agwa ya, ọ sị, "Stop." Ọ sị, "You call it nonsense? Stop already. Oh God, stop already." Maka the guy ji dibịa onye eze Jizọs wee sị bụrụ mbe o wee ebe wee reply ekwe sị, "Stop, stop." Ọ sị, "But you, pastor, and your junior with ọcha, you see how we are cooperating that day, but for you to eat our money with is what got us mad." Ọ sị, "N'ime ole ka m zuwere unu ohi?" Ọ sị, "N'ime scamming unu scamụrụ anyị 1 million." Ọ sị, "I don't understand." Well, ka mgbapụ ọzọ, mgbapụ ihe ọsọ violence na ka anyị jee ebe violence dị. N'ezie, the guy ebe a na na the guy o nyere m then the guy, mgbe the guy bịara, ọ na-azụ ahịa akwa, na-azụ ahịa jeans na ahịa polo. Ị nọ chọzie ka onye nwe mere ya amara ka ha rụọrọ ya ọrụ mmụọ, na ọ na-abụ o nwere ngwa ahịa mana customer anaghị abịa. Ịmara ihe na-eketa bụ o mebere ma chi ekweghị onye ụta ata na ya, ndị Igbo na-atọ n'elu. So the boy nwere ngwa ahịa na shop, nwee ihe nne, mana gịnị, ọ dị ka gbara ya ụchụ na ọ na-agba gbagbacha ahịa na ọ naghị eme gịnị, na ọ naghị ere ere. O wee kakwuru mgba, kakwuru wee jebere ka eze Jizọs ọgbara na nke ọgbara na the bus stop of doom ka ọ na-aba. And mgbe the boy bịara there, the boy ebidobe ihe omenala. Ịma nọ good morning na-eme gịnị, na-adọta, "How are you?" And nọ ọ bụ na ihe emeghe, ihe ama eme. So na the reply na say, "You think there's no evidence? I swear you won't leave this money and go free if you still recognize these two face." Mgbe ọ gosiziri face onye Jizọs wee tinye, "Jesus Christ, you are you native now? Jesus Christ again," he shouted. Onye Jesus now, ọ sị, "Like this?" Ọ sị, "Yes, you again. Jesus Christ, so you now native doctor now." N'ezie, voice onye eze ebe eze bụ eze bụ threatening. Just let me play the voice, play the voice. So I'm play the voice. Hello. Hello, ndewo. Ọ dị mma. Ebe ka isi abụ? Ị na-respect for your senior. Onye eze. Ị na-respect for your senior. Ị makwa ihe na-anabụ na-ekwu? Mgbe a, the guy abụrụgo dibịa. Ị na-respect what you are saying. Afọ m ebe comment na my page. Iji m ụgwọ akwụ na idea. Huh? Iji m ụgwọ akwụ na idea. The guy abụrụgo dibịa. Zagodu m ife njụ. Ọrụ onye eze amarọ. Iji m ụgwọ akwụ na idea. Zagodu m ife njụ. Yes or no? Ị na-respect what you are saying. Onye bụ my senior. Onye eze Jizọs bụ senior. Onye eze Jizọs dị 35 years na-edebe aka ya na ọ bụ okenye. Na ife m na-ekwu. Kedu ebe ị nọ? Na ife m na-ekwu. Kedu ebe ị nọ? Ebe ọ nọ nwere ihe iji ya eme na ee. Iji m ụgwọ. Na ife m na-agwa gị. Ee, n'ezie, the guy bịazie, onye eze ama the guy abago dibịa. Ịma na frustration and ihe isi ike na ihe mgbu na-eme mmadụ o ji eme gịnị? Echange condition or career. The guy wee kwuo, wee sị m na ọ bụghị ego a bụ problem, na ọ bụrụ onye eze kwete na o riri ya 1 million scam wee and gịnị ka o ji wee scam, na o ji ikwe na aka odo na ose ọjị nke a na-eti aka na abụ wee gbafega azụ, wee wepụta ya ose na eji aga ụfọdụ Igbo ka onye eze jiri one packet of ose nye ofu ofu ọrụkpụrụ, ofu ọrụkpụrụ ose wee nye the guy. The guy enwe ihe ọma wee nye ofu mpempe aka odo nke ndị amụsụ jiri nke ndị ọgbanje na-adị yuzu wuti ofu aka ekwe wee tinye na nylon ndị a. Ụdị ihe, exactly ụdị ihe aya ya na ndo mere mmadụ nye ya ịchaka mmụọ na efere wee nye the guy wuti ikwe na ọdọ na ose, tinye na nylon, wee sị ya na o rusie ya kpee ekpere 7 days. Emechaa ekpere 7 days, ya were ikwe na-asụ aka odo na-asụri ose. The guy wee na ọ na-asụ, ọ na-asụ ya money, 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 money. Ya ka the guy megidere eme ya 21 days n'odum n'oyom. The guy wee were iwe azụ onye Enugu Steeti, ọ dị ka onye eze agọdị, wee makpuo dibịa. M egosi the picture, though the picture is already here. Wee makpuo dibịa, wee gwa m sị m jee park mụ mara onye eze, mụ mara onye a na-akpọ onye eze Jizọs, mụ gwe na ọ bụ na ọ rịta ya 1 million naira o ji napụrụ ya, wee sị ya isi na o meghe onye eze ara from now till December. Ụmụ ọ bụ onye nwa now okwu wee bibiri okwu, okwu ndị comedian na okwu ndị blogger times na dadị ka okwu ọma. There was a video m mere one certain time na-ekwu sị na onye eze Jizọs na unu mark ya from now till December, na onye eze Jizọs ga-agba ara, na ọ ga-atụtụrịrị komkom na mkpọ maọbụ na ihe ọwa ọdịkpọ maọbụ na obosi na ụzọ ihe ya na-abụ ya eme onye eze Jizọs. Ọ bụ na ọ gbaghara na abụ na ụmụ dibịa akụghị ya ara, because onye Jizọs na the claim na ọ bụ dibịa na ego na-akpọkwara afa Jizọs on Sunday, ọ na-ekwe gịnị emem na ndị dibịa ya atụrụ gị ụtụ ọgwụ na a ga-akụ gị ezigbo ọgwụ ịfụnanya gị na-abụ. Ọ bụ na akụkụ onye eze Jizọs ọgwụ kụọ ekubie ịbụọ, ị mara otu by two ụdị ahụ eji wee chere okongwu dibịa ka a ya apịa maka Chukwu. A ga-apịarịrị onye eze Jizọs 2 by 2 maọbụ akụ gị ezigbote ọgwụ ịfụnanya gị na-abịa maka Chukwu. Itikiri onwe gị azụ dibịa ewepụrụ gị anya, kwụsị ikwu maka ụka, kwụsị ịkpọrọ afa Jizọs, fine. Ọ hapụ dibịa, declare onwe gị as a Christian, ewepụrụ gị anya. Mana as long as ị na-acombine ije na mmiri kpụrụ ebiri je gbaa mmiri, I will still expose you and tell you how etu isi ezi ụmụ nga gị ha gbada n'ọdụ mmiri, ọdụ mmiri iwere ebiri kpọọ na mmiri, akpa ya ebiri na mmiri, mmiri eburu ebiri, ụmụ nga ga-eje na mgbada mgbada mee gịnị? Je gụọ ebini eji wee chụọ aja. Nke ahụ na-abịa, that video with evidence na-abịa, ebe ị gbara ebini mmiri, gbachaa ebini, ebe ị gbara ebini na mmiri ka mmụọ ya ka mama ịwatara ya ebini wee were ego nye ndị ebi ego mmiri wee buru ebini gbada, ụmụ nga ga-eje na mgbada mgbada mee gịnị? Jee gụọ ọkwa ebini ahụ gị gwajago n'ime ahịa jegide ere. Ọ dibịa jere ego ebini o ejiri ọrụ pụtazi wee fụ ebini n'ime ahịa ka ebini bụ ahụ mmiri mmiri, ọ bụrụ ya ebini onye ezi Jizọs kwere na mmiri, jekwa jesikwa n'azụ, jekwa mee gịnị? Jekwa gụọ dị ebini. That one will be story for another day. But onye ezi Jizọs, ma ọ bụrụ ihe ha gwara gị sị gị na a ga-akụ gị ara, a ga-akụ gị ara ife n'anya gị na-abụ. Ọ bụ na akụghị gị ara, 2 by 2 is waiting for you. Onwe ilike kpọọ m mee m ọfa eluigwe n'ụwa, I will not leave you. The only thing that will make me to leave you, onye eze Jizọs, bụ na ị mere arụsị, mee arụsị complete. Ị ka na Afrịka na-akpọ ndị dibịa, adị m akpọzi ha onye ọbụla face nke ọ na-eme, but I can never on my watch, onye eze Jizọs, ị na-eme dibịa na-eme ụka, ị na-emechu ndị ụka ihu. First one ka m hapụ gị aka final. Ana m abịakwa with more evidence. Ọ gwara m jụọ ya ya na ndụ, jụọ ka ọ dị ya m na-emegide gị ihe onye eze Jizọs nta mekpuo gị, pịnyụọ gị ntu a, mee gị chinwin, akwụsị ịnụ afa gị even ma ekpere ekpere offering 10 naira menyezi na chọọchị gị until ị hapụ ụka face ya dibịa or ị hapụ dibịa face ụka. I'll be right back.